Oh, Akwa Ọkụkọ nearly on your Josie. Yamuan came to Josie. No, you're going to go to Josie. So I will for the take on if another. So that's why I am here. An honor and privilege for him. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ihe gbasara Akwa Ọkụkọ bụ nke emere jụọ oyi emekwa ọzọ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Chineke nyere m onyinye nji arụ ọrụ dịka onye ụkọchukwu bụkwa otu Chineke ahụ nyere Akwa Ọkụkọ tiwara akị onyinye ya onwe ya ji arụ ọrụ dịka nwa dibịa. Onye kwuru nke a bụ onye ụkọchukwu ụka Anglican bụ onye ama dịka Venerable Dr. Arinzechukwu Ụzọmechina ma bụrụkwa onye ụkọchukwu a wetara Akwa Ọkụkọ tiwara akị ozi edemede ikpo okwu bụ nke esi na mba Amerịka zitere ya mkpụrụ ụbọchị ole na ole gara aga. O kwuru nke a dịka ọ na-agwa ọha na eze okwu ebe a na-emepe ụlọ ezumike, ụlọ oriri nakwa ụlọ nkwari bụ nke ya bụ nwa dibịa Akwa Ọkụkọ tiwara akị rụrụ bụ nke emepere na steeti Anambra taa. Dịka o siri kwuo, ọ gwara ọtụtụ ndị mmadụ bụ ndị na-agba ya ọkpa kamgbe o wetara ya bụ ozi ikpo okwu bụ nke esi na mba Amerịka wetara ya bụ nwa dibịa wee sị na Chineke kere mmadụ bụ onye kechere mmadụ ma kee ọrụ eke nye onye ọbụla ebe ọ chọrọ ka ọ rụọrọ ya. Ọ gakwara n'iru kwuo si na Akwa Ọkụkọ tiwara akị bụ ezi nwa ya nwoke bụ onye ọma ọfụma kamgbe ọ dị na nwata ma bụrụkwa onye toro n'egwu nke Chineke ma na-emekwa ihe Chineke na-achọ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Has been known to me since 2003 when I went to a Holy Trinity Church. So no ezigbo if you get so when I see Apuzia, Gabazia, America, join one church in America. When they do to the America. So Chineke where my belly where not where if ya Magana actually in your award in America. If I want Messiah Humanitarian Leadership Award, MHL, United States of America, in October this coming year, because of getting his humanitarian work on our that 2003 no. So they tell me, if I want to kill them, to GM, they follow. When the mother know, they also others. Monday, Monday's bomb, now one knows another one. So I well found we are worthy of receiving this wonderful humanitarian award by USA. I represent the invitation. So I had a number I knew more than Nigeria because I think for lie the Liosi. But all you know to do this. Onion, Oje, oh, to walk, nearly on your Josie. Yamuan came to Josie. No, you're going to go to Josie. So I will for the take on if another. So that's why I am here. An honor and privilege for him to ask me, the Venerable Dr. Arinzechukwu Ụzọmechina, to come here and bless this edifice. So I appreciate you. God bless you. Thank you. God bless you. The Spirit of God will never depart from you. Amen. More and more. When I want them mad, when I meant them mad, I have to go. To where you check, you get to a man. You may see the mother half an hour. You need a pattern on your man. When he was attacked by robbers, they stripped him of his clothes, beat him and went away, leaving him half dead. Leaving him half dead. A priest happened to be going down the same road, and when he saw the man, he passed by on the roadside. So too, the Levite, when he came to the place and saw him, passed by on the other side. But a Samaritan, as he traveled, came where the man was, and when he saw him, he took pity on him. He went to him and bandaged his wounds, pouring on oil and wine. Then he put the man on his own donkey, brought him to an inn and took care of him. The next day he took out 2 denarii and
gave them to the innkeeping person. Look after him, he said, and when he returned, I will reimburse you for any extra expense and may have. Which of these three do you think was a neighbor to the man who fell into the hands of robbers? 37. The expert in the law replies, the one who had mercy on him, Jesus told him, go and do likewise. Thank you. This is the word of the Lord. Thanks be to God. So this is about the Good Samaritan. This man, the Good Samaritan. Kaimana manuna, Good Samaritan. Before Onya no one Good Samaritan a priest, they are fear multiple. The chia yagapelo. A catechist, they are fear multiple. The chia yagapelo. A Good Samaritan, a Samaritan, where they fear multiple. Where pussy, where make us young on ya. One man, then you where put a weapon on the audience, which is hotel. Where put you in a hotel? Where one in a hotel? Padidonia, Anya, get there go. See Papa now, one of the Anya always wake up, man. Egon, if open only, open on, if open ML. Now, where to Yanazunaga, the extra. Jesus, where you are between a priest, a catechist, which is a Levite, and a Good Samaritan. Can I open this somewhere? And where's not a Good Samaritan? Jesus, where say, go and do likewise. He is a Good Samaritan. Can go and get your priests. Luka. I'm on the mother and Ezek. I'm going to Luka. I'm going to do this Luka. I'm on the mother and Ezek. Even if you are Ezek, your spiritual connection with Jesus, with God, the Creator. Chukalonya, Kainida. Onion, we're Good Samaritan. All on the inn. All on in the other. All on a hotel. Everybody have a lazy can happen. So, to one of the Gabiam, I know yet, Una, Nakagi, Nara yet, Unon Tozo Nakagi, Nara yet, Ebanese can have where we were, and then we Nakagi. Nara young one walking Nakagi, Nara young Gilios Nakagi, Nara yet, you put even the Fulana Nakagi. Where can if open out your other email to one in 2023? Toga when you run Jesus. Nala can do actually. I wouldn't be I want the mother. How far? A dog in on over the teacher. Over the man. Over the man. So now you put your gracia. Go ahead. A man of peace. A man of people. A man of servants. When I go. Okay. Madu 22. Go to your moto. Nimara. Free of charge. He needed 22 cars this year. Free of charge. Not only that, he employed over 200 people. Yes. Pay them every month. Then look at the roads. Look at the roads. He told the roads. Ndị bọlị asị na-agba n'ụzọ mana okwu na-ekwu bụ onye ọbụla ka agbụ ya asị ọzọ bido ka wee gaba wee gbaa n'ụzọ onye a ga-ada ọ ga-ada mkpọrọ n'afọ Jizọs. So look at street lights all over the place. Ebi m ebe 2003 ọ mgbe mụ na nwa ha mesịrị mpe bụrụ ndị ACM mụ na fa so na ọ bụrụ ka mma alụ ọlụ ebele anyị nọ na-alụ ka ụlọ ụka anyị na America. The way decided to give him Messiah Humanitarian Leadership Award in 2023, October. Akwa is coming to the US to receive that award. Internet will ever work because of that. Internet will ever work. And when you cannot get your own wake up from the Church of Nigeria. Money, I want you to get your own wake up. Finance na with them. Abraham Kochuku in the Anglican in Nigeria. Abu Kochuku Anglican in America. So, Ndinanya Akwa Award. Aburo Undoka, Nigeria. Abu Ndoka na a lead in America. So what is their problem? They cannot tell us what to do and how to go about it. He deserves it, and more will come in Jesus' name. Amen. Whether they like it or not, more will come. Amen. Extend here to Africa, extend here to other parts of the world.
May the joy of the Lord continue to be your strength. Amen. And of the authority given to me as God, I dedicate this edifice. And I anoint this place to be a place where people will come and have peace, have joy, have prosperity, have success, have progress, and be filled with the knowledge that only God can give. In the name of the Father, Amen. and of the Son, and of the Holy Spirit. Amen. Amen. Ọkwa ịhụla ya bụ ihe onyonyo onye ụwa mkpọ gị onye ụwa ịza maka gịnị ihe m na-akọrọ gị bụ akụkọ ụwa ma onye ọbụla na-ege akụkọ ụwa m bụkwa na onye ụwa ọ ga-adị anyị nnọọ mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnobi gị makwanụ etu isi hụ ya bụ ihe onyonyo bụ nke ị kiriri ugbu a n'ihi na a sị na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye sonye bụrụ anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ihe onyonyo a pịara m follow ọ bụ na TikTok itikere m ya ma tọkụma Igbo ndị nwe m Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu wena sị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ na-atụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ozugbo ndị nke m daalụkwanụ